biko na dị ọgwụkwanụ na mgbe a na-eme ihe ọdanya ụdị ụmụ akwụkwọ ndị nke a na-eme anaba akwụkwọ na mgbede adịka onye a bọrọ onye a niile onwe ndị nke ya eme kpoligide egwuregwu ọ dị nke mkpolili mgbanwe onwe ndị nke ya eme agbasa akwụkwọ anaba ife onye nke ọ dịka onye abụọ na ka ọnọdụ ndị a si dị n'ụlọ ịma asị o nwere ilu ndị oyibo na-atụ all works and no play makes Johnny a dull boy. Ụmụaka ahụ anyị na-akpa ha dịka ndị nọ na nga ma mgbe ọbụla akụrụ belu si na agbasala ya dịka ndị nọ na nga ahapụrụ mgbe ụfọdụ m nọrọ ya ma bịa guzoro na gate ndị nke ọjọọ ahụ ndị ahụ na-egwu egwu weta isi ha weta ụkwụ weta ihe niile ma ama m ha oya go to your house everybody go home ha ga-egwugide egwu o nwere ndị nke ya wuru mbọsị Monday see your uniform is dirty as if today is Friday so na nke ahụ kwa skuul emekwe ihe a na-eme like n'ụlọ akwụkwọ ebe nwaanyị m na-elekọta anya enwere ụdị efe a na-eyi ụdị atọ o nwere nke ha na-eyi Monday Tuesday nwere nke ha na-eyi Wednesday Thursday nwere nke ha na-eyi Friday ka o mee ha ka ndị nwe ha laruo n'ụlọ agha ụlọ akwụkwọ ka isi ịma okwu ajụjụ ya ejụrụ na ihe ọ na-asara bịa cheta m ihe mgbe ahụ ụmụazị ya na-egwu n'ihi na ị na-anya ịfụ na n'ọtụtụ ụlọ akwụkwọ enwegasị ihe ndị bekee rụpụtaziri na ụmụaka ji egwu ụfọdụ ndị eji igwe wee lụ ụfọdụ ndị ejikwa plastik wee lụ and afụgo m ebe nwatakịrị ji ihe a egwu tupu ị mara ihe na-emere ya agbajie ụkwụ ọ bụrụ na ha na-egwu nkwụrụ onye nọ na-emerụ ha anya iji fụ na ha emerụ ha ahụ ya enwere ndị dịka ndị nkụzi ha ji enwe usoro otu ha na-eji elekọta ha anya ma ọ na assembly ma ọ na special event or whatever enwere ndị na-elekọta ha anya ma anọrọ break and a gwara ndị nkụzi a unu na-elekọta ha anya ha akawa ahụ hụ na ọwụghị isi ha egwuregwu mancha masịrị ha egwuregwu unu sogide ha make sure na ha gwuru egwu na ha ga-enwere mmerụ ahụ afọ m na ọ ka nwere ihe a na-ekwu nke ekwu okwu karịrị n'anya na ịma na ihe a na-ekwukwa n'okwu na nke egwu onye amaghị agba n'ọkpa okwe n'isi maka ụdị a na-ekwu ometụta isi ometụta anya dadi abịakwanụ n'ụlọ akwụkwọ unu dịka na ụmụ akwụkwọ ịmagonu na-egwucha anya wee egwu n'ụfụ nwatakịrị ji akwụkwọ kụwa fudifidin bọtụlụ ma ndị nke wata bọtụlụ ejigbo mmiri obulu ọgụ bịa n'ụlọ akwụkwọ nwatakịrị luo unyi na lue n'ụlọ akwụkwọ nne ebulu ọgụ bịa ụfọdụ nwatakịrị bụ oli ibu klaasị n'isi na Naịjirịa na ụbọchị nke taa wụzi alụ onye ọbụla nwa ya bụ klaasị n'isi oche ọgụ bịa n'ụlọ akwụkwọ ka ekunu sizi eme na ụdị a my brother ihe nọ n'ụlọ akwụkwọ ma obi ụtọ m na-enwe na o nwere ụfọdụ ndị nne na nna na-enwe ndị na-ekwu eziokwu ka m kwue n'ụdị ya na ndị na-ekwu eziokwu na-asị na ndị ụlọ akwụkwọ ha na-anwakwani ka o nwere ndị nke ọ na-awụ otu agaji inwe holiday Easter ugbu a ha ga-asị I wish your day holiday ga-adị ka agụrụ akwụkwọ jewe because ha chọọ nsogbu ụmụaka n'ụlọ ma enwere ọtụtụ ihe na-apụta kwamgbe n'ụdị ahụ o nwere nke mere n'oge na-eteghị aka ụmụaka jere excursion Indomie ndị tinyere ha na Indomie fans club ha ga-enyecha ha ihe nye ha umbrella nye ha raincoat nye ha ihe niile dum onye na-akwụ ụgbọala skuul eburukwe ha lọta na skuul ka ha nọzi na-eke ihe ọ dị ka ofu nwatakịrị ewere umbrella nke onye ọzọ
onye nne nwe ya nwe umbrella ahụ abịa ihu ahụ ọ kpọrọ skuul na ndị skuul na ha ndị oshi ya na ha ndị oshi na ha zuru umbrella nwe ya so onye isi ụlọ akwụkwọ akpọ onye be m sị ya mami lekwe ya sị ya ọ sị the woman nwe na anyị enwetụbeghị ụdị nsogbu dị otu a mbụ onye ahụ ka bịara ọhụụ na this session na ọ bụ ya na anaghị ezu ohi na skuul na o nwee ndidi na a ga-achọpụta ịma na 2 days later ahụtara onye were umbrella ahụ ọ na-erọ eweghachite so ụdị ihe dị na nke unu kwuru na onye buru azụ na ọwụdị nke ibu azụ o nwere ọtụtụ parents na-abịa ha sị na ha chọrọ ka ụmụ ha age of 11 ka ha baa university isi ha mba n'ihe agakwana ọ gaghị eji m agwa ha si ndị bekee na-asị hurry up and wait ọ kara gị mma ka ị chere ugbu a ka ihe nwa gị foundation mkpọrọ dị mma oge egwu ike guzoro si mụnwa na-agwụ na ihe ndị a enwere m ụmụ m gakwara n'okpuru ọwụ na ana m aghọrọ ihe unu but ihe m na-agwụ n'uwu reality ya uru ndị bekee inyecha ha those instances na this current JAMB a na-ele next month 1.8 million candidates at the end the whole universities enwere na Nigeria ama nwe ike im absorb more than 800 the remaining ndị nke ọzọ ga-ahụ that education ugbu a was a survival of the fittest ọwụ ihe onye ụkwụ na-echighị ike ga-aga ma ọtụtụ ndị nne anaghị aghọta ya na onwe nke bịara oge gara aga sị m God forbid na nwa ya ga-aga through basic 6 na-elecha ya anya sị you should have waited now and to wait at the point of JAMB or school start. One subject kụpụrụ ya subject o nweteghị mathematics o nweteghị English onye ọnọdụ onye ana ka ndị na-agba bet so ihe nọ n'ụlọ akwụkwọ ọ karịrị ihe anya na-ahụ mgbe ụfọdụ ịnọrọ na gate na-ele ma ịbata n'ime ihe ga-ahụ na ịma onye rigoro enu nkwụ onye na-ete nkwụ rigoro enu nkwụ ọ dịghị eme gịnị ọ dịghị ekwusi ife ọfụrụ n'enu nkwụ akpata iji wee sị na ihe na-eme n'ụlọ akwụkwọ na ọkarịrị na onweghị ihe a ga-akọcha ofu ugboro ndị be anyị ndị ọma na-ege anyị ntị ọnwụ na isi esi wee na-abata ọkwa n'isi mbido TV ka anyị ka nọ n'ihe niile na-eme n'obodo wee na-asị gị nnọọ nọsi ọdụ ike ịma ka a na-ekwu okwu enwekwara ihe ọzọ gbatakwa m uche ejigo m ọtụtụ ụlọ akwụkwọ wee chọpụta na ihe a ndị oyibo na-akpọ fire extinguisher amamihe ndị be anyị na-akpọ ntinye ọkụ mgbanye ọkụ ọ dịghị n'ọtụtụ ụlọ akwụkwọ adịghị ma ọ na-adị mkpa ka akwado maka ihe mberede n'ụdị ihe dị ntu a ka ihe ụlọ akwụkwọ kwesịrị ime iji fụ na na-enwere ihe ntinye ọkụ na ọnwụ na ọkụ gbawa dịka m kwukwere emekwe aga m arụtụ aka ebe ahụ o nwere ihe ndị nlekọta obodo kwesịrị imere ndị ụlọ akwụkwọ mgbe ụfọdụ anyị nwa na-eji aka anyị sị ha ka eme ihe dị otu n'ihi na ndị obi ụfụ na-arụ ọrụ nlekọta obodo hiri nne anyị na-enwe mkpakọta with Lagos State Fire Service ịbịa n'ụlọ akwụkwọ ihe mbọ mmadụ kwesịrị ilepụ anya enwere Fire Service Emergency Instruction Board small board a na-paste na wall a na-etebe mmemme enwere ya that dịkwa ka ị na-ahụ na ọtụtụ offices enwe fire assembly point ọ bụrụ na enwe ihe dị otu ahụ ịbata ị ga-ama enwere fire extinguisher ndị fire service mgbe ha bịara ha na-ele ya anya ọnwụ ha na-abịa recharge ha bịa ha ede date ha ji recharge ede date ọ ga-eme expire ihe ndị ahụ ihe kwesịrị ụlọ akwụkwọ chọrọ
ka ọ wụrụ ezigbo ụlọ akwụkwọ chọrọkwa na aha ọma kwesịrị inwe ihe ndị a. Number one, enwe that sign that fire service abịago here, amara na enwere space. Ọ bụrụ na onwe ihe dị ka mgbamọkụ, ọ bụ ebe a ka a ga-akpọpụtachi ụmụaka dowe ha abịakwu okwu otu a ga-eti gbanye ọ dị ọkụ. Nwekwe fire extinguisher ahụ ọ na ọkwụrụ dị ya, onye batara ga-ahụ ya. Nke dịkwa ka ibe ya awụ na-egbughị oge. Kedu ihe ọnwụ na ọkụ gbawa ma ọkwa na ọkwa nnọọ ụlọ ihe dara ni ka ihe kwesịrị ime mgbe ahụ iji fụ na ndụ efuwo karịa, iji fụ na azọpụtara ndụ ụmụ ha ma azọpụtakwa ụmụ ndụ onye ọna nọ ebe a, ka ihe kwesịrị ime ọsịsọ mgbe ahụ? Ihe kwesịrị ime ndị nkụzi n'agbanyeghị na ọwụ ha na-akụziri ụmụaka ABC kụziere ha maths na English, enwekwere ọzụzụ a na-azụ ha like n'ọnọdụ ka anyị enwere seminars Lagos State Emergency Service Commission na-akpọ, a na-ejiga ndị nkụzi ha aga ha mara ọ bụrụ na ihe dị otu ome enwere emergency numbers a na-enye a ga-akpọ, ma tupu akpọwa nọmba ndị ihe a ga-emegodi akawa ahụ ka emewo ka kpọpụta ụmụaka ebe ihe mmerụ ahụ na-agaghị eme. Ụnụ anụgoni ihe nwanne m nwoke kwuru, o tinyego ọnụ n'okwu wee soro anyị wee gbapịasịa okwu kapịasịa ya isi ka ị ga-esi ya aghọta ya. Ihe gbasara nchekwa ụmụ akwụkwọ ọ dịara onye ọbụla, ọ dịara nne na nna, ọ dịara ndị nkụzi, ọ dịkwara onye nwe ụlọ akwụkwọ, ma dịkwara ndị ọrụ gọọmenti. Onye ọbụla nwere oke ihe o kwesịrị ime na oke nke o ketara iji fụ na nchekwawa ụmụazị na oruru eru, iji fụ na nchekwawa ụmụazị na gburugburu ụlọ akwụkwọ na-echekwarịrị ka a hapụ inwe ihe ọghọm n'ihi na ejighị agbata atụfuo abụọ gara. Nwanne m nwoke, anyị abịago n'isi njedebe n'ụbọchị nke taata. Biko kene ndị Igbo, ndị be anyị, kene ndị Igbo. Ndị Igbo na-ege ntị, ana m ekele unu nyere anyị ntị n'ihe anyị kpara n'ụbọchị dị taa. A sị onye gbuwe achara onye gbuwe, onye akpọla ibe ya onye ikoli. Onye ọbụla kawa ahụ, ụmụ anyị na-aga akwụkwọ. Ihe anyị ji kpọga ha n'ụlọ akwụkwọ ka ha mụta ihe, too, mara ihe, nwee ihe, baa ọgaranya kara anyị nwa. Anyị ọwụ ekpere anyị niile ka Chineke mee ka ebumnuche anyị ga-pụta ya wuru ihe anyị ga-ahụ. Anyị ga-enwekwa n'ike wisi onye okike kere anyị ekele dịrị gị n'ihe niile dum i mere. Amen. Ọ na-anụgoro ihe nwanne m nwoke kwuru. Maazị kene ndị ọma eji eje mba asị na ntị ya anụ n'efe awụrụ mọla ka okpu ata unu afụgo ka o si dị. Maazị Joseph Nwachukwu atagwo kwajaala anyị eze n'ụbọchị nke taata gwana anyị ka o si wee dị. Mụ onwe m ọbụla Maazị Charles Ikwe bụ onye nke ji chokwu malụ na mgbasa ozi isi mbido ana masị unu dalụ nne sonyela na anyị mgbe dị ka mgba n'izu ụka ọzọ. Anyị kwere n'ụkwa na anyị ga-ewetara ụlọ isiokwu ọzọ okpu oja sonyesiela na anyị ike dalụ nri nne. Igbo ndị be anyị na-asụ unu ndewoni, na-asị unu daalụ n'ebe ọ na onye na-anọ na ọ dị mma ka onye si wee nọsi ike wee gekwa anyị ntị wee ghọtakwa ihe. Afa m ka ọkwa Maazị Chedochukwu Vincent Christopher. Ọ bụ na ị na-anya na TV eyi n'ihe onyonyo, ị ga-ahụ akara soshal midia. Ị ga-enweta anyị na @isimbido, na ị ga-afụ anyị na Twitter, ị ga-afụ anyị na Instagram, ị ga-afụ anyị na Facebook, ị ga-afụ anyị na YouTube. Gaa ebe ahụ ka inene ihe niile gbasara Isimbido ma nenekwa ihe niile gbasara ihe na-eme n'obodo.